Afa mbụ, Comrade Nze Stephen Alajemba, OON, JP, ochi na nwata ochiri n'iru nna ya, ọ dị na nwata ekwe efi ọnụ, o ji efi eme ọgọ, incumbent traditional prime minister, His Royal Highness Igwe Dr. Honorable Engineer Pastor His Excellency Ambassador Igwe Uwezuoke, eze onye mepim nke izizi, African tallest man, otu onye na-ekwo m olu a, osisi ka nkwụ ọkwụrụ ọka, fine man without pimple. Ọ natara dike mma nke mbụ, okwuru ọra dike righarịrị otigbu ụdị mkpa, mana nwaanyị na-etigbu m. Ee, ọha na eze, biko gekwanụ ntị. Anyị na-ekwu maka Ụmụnna TV. Na-awatch kene Ụmụnna TV, ị ga na-amụta ihe na ya. Ihe gbara gagharịa, ị ga-amụta ya na Ụmụnna TV. Ekele m unu. Biko na na-akawa ahụ wepụta the time na-awatch Ụmụnna TV. Ị ga-amụta ihe ị na-ama ha. Ndewo. Ị na-ekwu nke nwaanyị mụ na ya nọ udoghị anyị na ozuru ka eme na nke nwaanyị zuru ka eme anọọ size ya ka dọkịta recommendịrị m sije. Daalụnụ o. Ndewonụ.